You know where you are? This is Nollywood Pictures TV. Mama! Mama! Hey! Ademma! Adibeke! Adibeke! Hey, no. Is it your wine? Yes, you can never know. Hey! No, which one? Ask him, come get one. My prince, a bit of teach him. Hey! Naidemma! Oh, Mechapata. We believe this chap. Mama, no go wa kuro say. Na make him oje police, ke him oje police. Ngbo police. Asa ka chikudo nyu wa. Achi ye ba ha de am. Amakwanu mgbochi gi na achugara gi ka ochi gi no wo. Achikudo nyu wa achi ye bo wo. Mama, jiri nwayo. Kedu ihe gi na odele na akọ? Oyi akwado otu a wee bata eju ya nwa mgba ma eziokwu ebe isi wee chita akwa. Ogwa gi na prince chere ga ekwute. Odele nwa gi maazi onye obo. Mechi ọnụ ozugbo ụfụ na-arụ adịrị ka mma na akwa bụ prince nyere ya bịa nso bịa chịtụ akwa na ọ na-echi prince ọ ga-echi bịa chịtụ nwere imi bịa si akwa ịmaka na obi mgbe na ya onye ma gị onwe gị chefuo na otu m nọ na ụgbọ ndị mmadụ fụ otu m na-adị ọchụ ugbo ha nwere ike kwuru maka ịbịa lụọ ọgụ mama ọnwụ na mma n'otu a ka ọ na-adị ndị m ga-eme arrest bụ ministers ọ ka akakọ mma nna maka ime nke ahụ ọkwa ga-agbagokwu agbago nne begodi ka anyị jeje site mama apụgodo m biko ka o site dị nne ka ihe tupu ịlawa gịnị ka unu ga-esi m ga-eri ruru ka ihe m na-eri na be prince ka ihe ọ dị ka ị ga-esi ugbu a m na-eri chọrọ ka okpu nọ n'afọ m bidoro ya ọ dere maka na ị ga na be igwe rie nne esiri ebe ahụ jụzie nne gị si ọ bụrụ na m jụrụ nne gị bọta ịma na ihe niile na-eso n'usoro ejigwe m ezigbo nri wee kọrọpụta okpu m nọ n'afọ mbe rie nne a wee nwere ka ọ nwere ka ọkọsọ onye ọdọ ma maka ọ dị ọ dịrị bịa rie nne gị siri n'ebe ọ dịrị iche ka m bịa gosi unu ọkwa emechaa kịta na ya oriwa n'azụ hụ mkpumkpu azụ otu o si aga na ọ dịrị chigata azụ bịa rie nne gị siri na-aga ahụkọ ọ kwasịghị na ọya praise chere emene ka anyị gafele ya ọ ga-aga nga ma ngwa na support orugo na omume hey onye na-akụ ihe a onye na-emegheri ihe ọ dị ka nwa na ebe a obi igwe onowu ngwa na-akparịta onwe gị oke dị ka gị na ngwa na-akụ ụdị aka na be ebe ka ị gbakwa na-aga otu ichemahụ ka mbụ mgbe unu na-eme igwe nke ndị literate onye gụrụ akwụkwọ abatagwe ka ihe ị na-agba kpukpukpukpu bịam abatagwe m second in command ihe ọbụla m kwuru ihe na-eme so ị ga-akwụ ebe a prince anọghị ịmakwa ebe isi bịa Ọkwa moto prince ya. ọ bụzie moto ya na ebe a m onwe m nọ n'iro na-agwa gị na prince anọghị gị na moto prince oji okwu ore aga ị na-ekwu ihe a ka iji iche ma mgbe mbụ ụnụ gbara n'ime ebe ezi ọ bụzikwa ugbu a n'oge Ọ dị ọmụki na-agba okwu etu a. Ịmakwa onye na-agba okwu. oge nke ọ na-agago prince ọ na-ewu chigha azụ achị igwe m ọkwa nye m rank ihe ọbụla m kwuru ugbu a ihe na-eme prince anọ ya Ọ dịlị. Anya adịkwa gị mma. Ịmakwa onye na-agwa okwu. ọ n'owu ịpụta gị na-echegheri ọkụ onowu ama mmụ mmanya ka ọ ṅụrụ kpịtịkpịtịkpịtịkpịtị ka ọ kụtuo ihe a aka na-ekwu ya gbara wuruwu n'aba ha che ma mgbe nna gị ritret ka nke apụta ya zuzuru kpam zuzurukwa ya ugbu a ka m merụọ gị ahụ ọkwa ngwa ka m na-azọ inyekwa ha chansị otu ha si emegheri ha ma na ịgụrụ akwụkwọ ngwa tii n'isi ọ dịrị oge kwanụ I like ome ha I don't like it ka ị na-ememe why did na-akparị onowu onowu become very very sorry Hapụ ya. Ọ ihe gwara ya ka ọ na-eme. ihe gwara ya My prince. You see what you've got now, My right? prince.
If you didn't call now, Orderly, go to the backyard. Go to the backyard! I'm very sorry, my elder. I'm very, very sorry. Twig see where chai. Oh no, can I inside, Obigo? Oh no, please, let's go inside. Let us go inside. Billy Beggy. Oh no! Billy Beggy. What are you saying? Me, I will go a good and all. This is a guy no one know, and I says no chicken. Casey? I'm a man like you, man, what touch. So, some more my reason to an hour. So, Mama. You know there is no time. And this whole thing is just a matter of little time. If I get done with this whole thing, man, now I'm back to America. You know it. I'm going to be able to go now. I'm going to talk about I purchased them. What's that going to be? It's okay, no problem. Mom, take care. Bye-bye. Bianonya. Mama. Ihe na-eme gị n'isi. Mama mbakwa. Arụ adịkwa gị. Nonye, kedu ka onye dị ka Prince nwa igwe obodo anyị ụmụ agbọghọ niile nọ n'obodo a na-eje akwụ na line ka ọma ma ọ ga-anụ ha ọ jụchacha afa ncha niile wee were okwu ya na-abọ bịakwute gị si na ọ ga-anụ gị ndị nwa bụ na ya na-efe isi kpakakpaka nke iji budala onye ihe nke ọtọkwa nkịtị mmanya nke anụghị na ị na-asị ma emere ya ya eme hapụnụ na onye ka o mee n'ihe dị ya n'obi hapụnụ na onye na o si na ọ chọrọ ịnụ prince ọ na-abụ by force every time prince ụwa niile ha mmadụ ga-eji mmadụ ama nnụfu ihe nọ na prince Sista ekwusigo okwu na ebe ọkwụ ka mma na onye echenjisigo ihe ọ na-emezi nnọọ mgbe ọbụla ihe ọbụla asịsta Nkechi gwara ngwa ihe ka prince ga-agbapụ n'ọnụ ọbata n'ezinụlọ anyị ọtụtụ ihe agbanwe ife adịla anyị na mma ka ị na-ajụgharị amụaka nwa na-agwa ya ngwagwa nke ihe ma bụ di na nwunye Niki sieri agba nkịtị onye ozu ya le na anya nya nkwo mbos na enwekwana mbos ozo agbe ekwu okwu gbasa mi tinye ọnụ ka akpọze nke a gị nke abidozikwa mbos one ichenjisigo anya nnọọ mbos ọbụla ịkwapụta ịnụ nwaanyị na ịkwadogo nnọọ ịnụ nwaanyị zuo okolobi ịnụ nwaanyị ọ bụrụ princess ịnụọ ọ bụrụ queen ịnụọ wepụ ọnụ n'okwu m onye ala nekwa ya mama wọn kwa ya chi ewoni wọn ya onye kwuo eziokwu awọn bịa amakwa m ihe na-eme n'ezinụlọ a amakwa m ebe o si esi amakwa m onye na-eme n'ihe a onye nke izizi onwe onye na-eri ọnụ onye nke a na-eri ọnụ eghe ọ sị na o nwere ebe ọ na-eje na-efe isi kpakakpaka ihe nke a bụkwa n'ime ike ọ bụrụ na prince ga-anụ m nsogbu adịrị enwere m problem na ya chọrọ ka m gwụsị akwụkwọ biko ị na-agụ akwụkwọ ị nara agụ akwụkwọ ka m gwụkwa gị agwa enweghịkwa ebe m ji azụ gị jebe ka ọ ya azụ gị ebe ọ bụ na ị chọrọ iguru prince ya azụ gị iru ebe a Ke ndị na-ebe a ke ndị bie nke isetọ na-emezi ịmarazi ịmazi onye mbụzi ka ịbịaziri be anyị ka ezi ka isi matazi ebe anyị mgbe a na-apụta onwe ndị njụrụ ese asị m nọsara ebe a ka n'obi so m asị ka ndị ebe a nwa m na adịkwa m safe ị nwere nsogbu nwere ihe mere no thank you oche dịkwa ọ dịrọ m ị na-ana
no nwere obele ife nchọka ime lụ m ebe m ga-eje rikwo nne biko ọ gbasara Nonye maka ajụgo m esi ọ bụrụ na gị na Nonye na ndị be ha dị na mma nke ukwuu so si ka m bịa gwa gị nyere m aka gwara m Nonye okwu ọ na-agwakọtago m gwakọta okwu gwakọta okwu gbagide kịtị okwu rọ ọ bụkwa ha okwu nke onye nkịtị o m chọrọ ịnụ ya anụ ihe ọ bụla m ga-eme ka ọ bụrụ nwunye m so ya ka m nyere m aka ka m malụ ka ị ga-esi mere m ya ka o wee banye mana ka ekwana ihe o kwuru iwe ya ma ihe ọ gwara gị ka ihe mere o ji ga-ekwe ha o kwuru na iwe mana ọ sị m na ọ chọrọ ịgụsigoro akwụkwọ ya tupu ọnụba dị na nke ịbụ ọkwa ọ sịkwa m na ọ chọrọ ịbụ nwanne ya nwaanyị nke tọrọ ya ụzọ wee nụọ dị na-asịsị aka na-eme ụdị ihe a kịtazi ihe agbagwojukwa m anya maka na ụwa kịtazi na-adị emezi ichezi ka onye tọrọ gị buru ụzọ n'ụba dị onye o ji masị gị nụa ịma na onye ọbụla na-ebi ndụ ka chi ya si wee kee onye ọbụla na omume nke ya ịghọta ọ bụrụ na isi eme kịta ka m nwasị eme ofu nne mụrụ mana ọ bụrụ ofu chike so na-akwa ka ọ dị ọ ga na-eme na one ya nwasị wee ghọtakwa na nke ya so ị gaghị ebule m chọọ ya ụta mana nsogbu adị m ga-ahụkwa ihe m mere ihe mere bụ na biko gbara m mbọ m ga-ahụ mana ịmarago na ada agbakwa aka nwata eze o ị nwere nsogbu ị kwasara ego ka ọ banyere settlement bụ obele ife akwa nke ịsatụrụ go ịma na kama agwa edekwa ya ede maka adịm ekwekwa ka nke m fuo nke ya yara efu biko keke n'afọ ya biko ewe n'iwe Ogechi good mmenye gị tii na akpagbagotere nụ nsogbu adịghị m ka ilele m ga-atụrụ ya ole ike dị m afa m bụ Tony ọkwa inwe fon nọmba ọ ga-abụ ị na-arụ ọrụ na-abanye ị na-agbazi m ka unu si ekwuzi ka o si aga 080 ọ bụrụ na m anaghị ị na-anwụta ebe m na ihe mụnwa ọgwagwọgwụ m bịa bifo ihe mụnwa na-ekwu bụ na mụnwa ama bụ nwanne nwaanyị Ọ dị very funny that the nwanne gị nwaanyị anụbeghị na ego anụ you're waiting for your elder sister to get married. Gị nwa cheki ya niile na ọ bụ na ada nne gị bebe ụzọ wee ndị ma ọ bụ na ịbụ nwaanyị. So you can't change your mind, right? I want him mad to put it. Okay. So alright, no problem. I don't know what to say, I don't know. But it's alright. Since my one day one lady, again, it's okay. Okay, ngwa. Noi. Oka prince ka gị na-abụ na-ekwukwa. Amesị m ihe niile. Gwa ya ọfụma, ịgwata ya. Na-agwago m ya sị na mama m bụgo ụzọ wee ndị. Ọ ka mma na onye ndụ nọrọ onwe ya afọ na ọkwe na nghọta. Ịgwata ya. Ya chelu, nnụsịa, o wee bịabazịa. Achọrọ m ka ị nụọ di ndị igwe anụ a, ma nka fasa eme, maka fasa eme. So, onye ọ ga-esi eme. Ịgwata ya ọfụma, kita ka ị bịa, ị na-emezi ka nwa ha nwa. Nọye, biko ị ga-abịa, ka ị wee ga-ememe ama isi m. Gaarị gị dị nnọọ, gbasaa na ya agbasa. Ọ gịnị Prince? Ka ihe ọ sị na gịnị ime? Maka anụgo m ihe ị na-ekwu na fon. Kedu onye ọ chere na ọ bụ? Mama ọ sị na nwanne ya nwaanyị anụbeghị na ya mma nnụ dị. Eziokwu na nwanne ya nwaanyị anụbeghị for that na ya mma nnụ. Nke o ji wee bụrụ onye. Nye ofe iriziri a na ihe ayọ ka anụ bịa. Ụmụ agbọghọ onye na-abịa n'ime palace a na-ayọ biko ka anụ bafa mana ọ nwere onye ịrọta. Ọ bụrụzi ya na ịchọ ka imeghelie isi wee bubie. Cheka ngwa gị ọkwa ịma nwa mesigoro kweta achọzi m nye ebe a maka ebidowo nkịta wee kpụ ya asị ka onye ochie na ya bụ ka nna ajụ dị maka na na-asịsị ka ị nụọ nwaanyị nwa nkịta nke echi nya ka o jizi ahangịla onwe ya
chekwa o nya bidokwa n'oge gbawazialụ nwa ọsọ kpamkpam achọzide m ifu anya chacha ke ụdị ife dị ife a ke ife a na-akpụ ya n'ọkpụrụ ịgbada taking it personal, man. Na ihe m chọọ ka ime na ebe ọ bụ na iseli na ị ga-esili na that family wee nwanyị go for the sister jekwulu nketa ọnya ọ bụ na ọkweta eje nketa nke echiche mee gị mana ọ bụrụ ma ọnya agbajọ ya I think that's what I have to do. O nwere emu ihe ga-eme echi ihe nchọ bụ ka ị nụọ nwaanyị ka ị were okwu a ka ọ baa gị n'isi ọ ihe nchọ ọ bụrụ mmadụ ibi ebe anụnwa na-eme na afụrụ ihe dị ka ya Later on, I'll make a deal to go out with his sister. zie ya jee kpọọ ya biko ọ dị dịka onye ekwu egwu rubbish ofunne na muzi mofuchi adiyeke ife na-eme na wazimanya mmiri ife na-eme Papa! Hey! Now Prince who know no. Prince wago Prince wada. Now Prince ana emu mwai kana wa football. Prince na make us na wani muri fu mwani village abo. Prince na make nkita na elisia. Meji chichicha ando nya ihe ani na fegocha fedata. Obu no no nye ka o dabale. Hey! Papa nezenu manya. Nenu mo. Hey! Muna no ne. Aga tune ni muna no ne. Hey! Adam. Idi ogo. Idi mma. Kama na ofu ihe nchọ ka ịghọta n'ụwa bụ na ihe niile na-asịa ka o si so onye adịana. Prince kwetego n'ọnọnye ka ọ ga-anọ. Achọrọ m ịjụgo nọnye na onwe ya ekwetego na ọ ga-anụ Prince. Maka na Prince gwa m mbọsị a na nọnye ka na-efe isi kpaka na ọ gaghị ikwe na ọma nnụ na mana ebe ọ bụ na uche Prince mbọsị ha na-abụ kwetere anyị ga-eme omenala ọnụọ ya anyị nwee eze maka ebe a ka interest m ka wee dị ka anyị nwee eze obodo enwee eze obodo anyị ọ ga-adị iche onwe onye ọdụ ọghara ime otu a maka ọ bụrụ mụnwa mma ememe karịa nke na onye na-emekịta eziokwu lele Prince ọ dị aka ọsọsọ ya bụ nwokorobịa gara obodo oyibo gụchaa akwụkwọ lọta ka ọ maka ọ chụrụ ikwa nna ya ka ọ maka ọ na-achọ nwaanyị ọ ga-alụ ya na-emegolu Prince nsogbu adị amara ozugo Prince ozugo weta m mkpụ taba m ife niile na ịma na kemgbe ụwa na nwanne gị nwaanyị na like iji red eme isi ya ọbọ fọt nwaanyị like oge ụgwa mgbe aka gị na-adịrọ n'isi ga nwanne nwaanyị biko apụkwa anyị oge echi akara isi gị nọdụ naanị wee nọrọ ka m bịa yọọ gị ahịa ka ị mere na-ama nne m anọkwa m ya ịma nwoke a m fụrụ gị na ya mbọsa egwu a onukwu a na onye ka ekwe onye na-akpọkwa egwu sista egwu a na-akpọdo na-eyi eyi anyị kpalicha anyị lotago chelu nke bịalịba anya ọnya ewe o jego be gị bịa complain onwe ihe ọzọ ọ bịazịa isi gị na m nyere ya aka ka ị kwere ya na ọ sịkwa m na ọ chọrọkwa ọyị na ọkwa ọlụlụ direct
Ogechi i wee bịa ọ sị gị bịa tunu m ngị nwa kụchala ụkwụ ka ị bịa tunulu m ka redio kwa ya ọ bụ na ọwụ na ụdị nsọpụrụ na-enye ndị okenye ụdị ụla nkala ịma nkịta ịhụrụ ihe okwu ihekwana ntakịrị nwa nọ ya nke mbụ pịa ya aka pịawapụghị anya na hịkwa mana Ogechi maka ogologo iberibe oto mana Ogechi ejikwana nwanne m nwaanyị eme biznes oke m paakị ya ịmakwa na Tony kwere m nkwa nnukwu ihe ọ ya enye m n'onye ibekiri abụghị so maka na o kwere gị nkwa na oge gị ego ka iji wee bịa ebe a na-akọ aja mbele mana ọ ya ka ọ ga-ejikọrọ m ọrụ ọgụgoro na ọma nkwe ya jikọ nwaanyị na ya mee ka o kwere ekwe ka o nweke nye m ihe o kwere ihe mgbe abụghị eji na nwanne m nwaanyị eme biznes ozugbo ọ dịlị kekere akpọ gị n'azụ oku mba akpọ m ihe n'ọnụ akpọ m ihe m na-ata ị na-ata ihe so all the time akpọ gị is either na ị na-ata akwụ ma onye na-ata ọjị mba nke a bụ akwụ ihe niile ekpe enwe nke m na-ata mmụọ ma onye m na-ata n'azụ ụlọ ya gaa kpọrọ m nwanne nọ nke ada onye nwanne nọ nwa ide nke ada the first daughter ejikwe nke ahụ eme gịnị gịnị gbasara gị sị gị ga-akpọrọ m nwanne nọnye eche m ọnọnye ka ya na-agbakọ ihe ejikwe nwanne ya eme mefere gaa kpọrọ m nwanne nọnye hey 2 in 1 m kpọọ ya ugbu a mmiri onye ga-aṅụ nọ na-eche ya ife na-eme n'elu ụwa ife na-eme n'elu ụwa ife na-eme. hey ọ dịlị nke a na-ebịakwa be anyị n'ụtụtụ ọ dịkwa na mma ya nnọọ mangoro anyị na-aga ọwụ ihe mere gị nnọọ uche gị opụ ihe niile m na-azụ ụkwụ n'ala kpirikpirikpiri ma na mmadụ na-abata ụnọ na-erikwedo ihe afọ ọgwụ n'ukwu mango afọ nwanne gị nwaanyị n'ukwu mango tụgba dị mango ọgwụ ụnụ zuru ike kedu aha gị aha m bụ Nkechi onwe ihe mere Prince si mkpọ ọrụ Prince kpọrọ ọ dị biko onwe ihe mere onwe ihe ọ sị na m mere ọmụma ka ị na nke a Prince na-akpọ ya mmadụ bụ ịkpọgọ okwu gị na-ajụ ọ dị mma enwe ihe mere gị na-ekwu Prince ogo bịa ugbu a ị na-ajụ m enwe ihe mere na uwe ojii a tukuru m na mberede oke ọ dịlị ma efe ga-eme gụ ya na nna abịa ọ sị m ọgwa ya abụghị m onye bụ onye blame na nonye onye blame na ya inu dị by force ọ chọrọ inu please Amarachi ka nnu ife gị na-afịọ jaja gị na-afịọ na onye onwere uche wee jụ na Prince ama anụ ka ọma niile ka Prince fụrụ si na ọ ya anụ gị na-afịọ ọ bụrụ na nọ ya ma ife oche nọ mgbe nna ya nọ ndụ fa na-ebughali ego kịta ọ bụrụ na nwatakịrị igboghala ife nwere uche nwere mmiri ala nne ya ọfụma na onye ga-ama na Prince bụ onye ga-ebunite ezinụlọ be nne ya o wee mepee ọnụ ya jụ na Prince ama anụ ya igbe ebe a na-emechisi m ntị machi m agwa gị ọ bụrụkwa na iwu ọkwa Prince a na-ebunye onwe ya enu maka na o si obodo Igbo wee lọta so ọfụzi ụmụ agbọghọ obodo ha adịghị aka nkiri akwa ọ gaba maka nonye ọfụnube ihe Prince wee necha ma anya wee wuo m n'ala necha mụ abamara wuo m n'ala ọfụbe ihe na onye ga-emecha ihe ọ ga-eme ya okwuru m ichi ya ọkwa Prince Amarachi ọkwa ifo Prince abụka adịrị ebu adịka Prince n'obodo a ma ifukwala ife o mere ọ dịlị ifekwụsị wekpọrọ ọ dịlị wụcha anya ọ dịlị wee si n'onye agụrụma wee pụọ wee walụ mmadụ iwu ọbụla Prince ga-anụ onye ọbụla Prince si na ọ ma anụ gị zue n'ike ọ gịnị na-afịọ ụmụ nwoke jụrụ eju ndị karị Prince mma gịnị na-afịọ ọ bụrụ na Prince si na ọnọnye ka ọ ga-anụ na onye wee mepee ọnụ ya wesita Prince ama anụ ya ịhapụ ya hapụ Prince hapụ na onye hapụ maka biko Amarachi Nkechi
I am dead serious. Let me come up my mind to marry from your family. And your sister now, it's not fair, man. She's tossing me around. I don't know, man. I asked him that Niane check go abuse or no before you know. And you know I've made up my mind to get married from your family. Eh? I don't know, maybe Yama you won't know why you understand. And you like it, I mean, we can get married. You know the mantle of leadership is upon me. And as him produce his son, there's no time to say no time. Be my wife if you like me, that's what I'm saying. I don't know if you like me that much to spend the rest of your life with me. Prince, I'm still going to be in no one name why kobo. And otego kubelu no cholo kamu abuse away no the tipuya we nobody. So be careful anyway. I'm not angry. Listen to me. Because of the long-lasting relationship your father had with my late father, I want us to still tie the no-tie knot. Let us be together. Let us extend this relationship. Be my wife. Please. I'm even beginning to like you. For real. Beginning to like you. Be my wife. What are you saying? Or are you saying yes or no? I mean, tell me, what is your stand? Do I get my mother involved and bring my uncles and my elders to your house? Never tell. Come here, baby, come here. Let me get you something to drink. Okay. Kefi, will you drink Amarula? If of me, more than okay, I'll let you get Amarula. Okay, now. Are you Chris? Alright. So please, I will drink more. Something. Hey, I will say. Maheni nje kpofta geba. Okwa maka mai. Ima na mai no ha ni he gbasara di, ahụ a na-emi ụta. Achọghị m ka ọ n'ihe njọ gwa gị. Mana ọ maka gwa mere Prince ji akpọ m na palace. Okwa maka gị. Ọ si nwunye aka yọba gị na ọ hụrụ gị n'anya. Na ọ chọrọ ịlụ gị nke taa nke echi. Ọ hụrụ gị n'anya na ọ chọrọ ịlụ gị. Upon number na phone. Sister Oniche not like him, not interested. No mere gịnị? Hey, no ye. Obuzikwa gwa na-ekwu. Hey. No like gị, not interested. Nne m ụsa nke ahụ na ọkụ. Ọ dị ka mmadụ ka ndị igwe ime aka faseme. Ha dị ahụ mmadụ n'anya. Ọkụ na m na-agwa gị. Ọ chọrọ ịlụbata gị na ọ lụbata ha na gị mụtara ofu nwa. Ọkwapụ gị na ọkụ. Onye ọ chọrọ ime. Ọkwapụ gị na akọ kpọta nwaanyị ọzọ. Ndị igwe ha na-alụ ọtụtụ ụmụ nwaanyị. A na-achọ m ka ofu nwanne nwaanyị nwe ka o jeta ahụ ịma na m hụrụ gị n'anya. Ahụrụ m gị n'anya nke ukwuu. Moreover, nke anọ ahụ na ahụ dị gị na ahụ gị ụta ka ije lụọ dị gị. Mụ onye bụ adanne gị nwaanyị nlụọla di. Aka m nọ nga. Aka m nọ nga echekwana m na onye isi pụọ nke na-esote wee sote. So ahụ ahụzi na gị. Aka m nọ nga. So cool down. Time ka dị. Sister, mana ka ihe gwazikwana. Agwalụ m ya na ma alụgono. N'ebe nwanne m na nna ayọ na otego infat nyọwalụ gị ka ị nụ ọnya. Na nka ga na-ayọkwa gị. Onye m gwara ya nke kwanye ọzọ chọta ngwa ya. Onye ahụ anya mmeli ahụ. Takwa m. Ihe gwakwu ya dị. Mgbe oke ebe. Efobiga ebe ahụ. Mụ aba adanne gị aka ma mgbe. So wepụbigide. Oh no. As my father's right-hand man and a member of his cabinet. As I can make inform now.
Kọwalụ m ọfụma na ịma na nke abịago ma ghọtacha ụfọdụ ihe ọnụ na m ekwu ka isi na ihe mmiri na afụgo m onye m ga-anọ as a woman I want to get married to. I found a wife. Ị na-ekwu eziokwu? Yes. Onye ebe? Onye obodo anya. Oh, she's from the family of Ide. Ima Ide. Ide nke bi n'isi ahịa. Ide nke bi n'isi ahịa. Nke onye nkuzi nụ. Nke nwere okwu ụdara na be. Oyawa. Yes. Mana na bide a dị ụmụaka na abụ nke ọ bụkwasị. The elder one. Nke ada. Na-ekwu eziokwu. Nke ada. Ya ka ịtadoro. Hey! Nwa Dikeh. Dị mkpa bai. Nye m aka. Hey! Ọ ya nụ. Ọkịta aka m ịmụkwa. Hey! Ịghọtara akwụ. Etinye mkpụnụ were mikrofonu baa ime ahịa na-ekwu ihe a na-ezo ya ezo. Nyekwa m aka ọzọ. Nwa Dikeh. Afụ nwa Elodanna. Thank you. So, Niem Sika making form na actually ga meet the parents. And they buy na snow for ya there no why. So actually ka ihonya mundi ichie and gnomogi so that I ga ga kwa kanozo ga meet one of the parents, then make our intentions known to them. Wadema okwu ọtọ ka ekwe n'oge na eche na ga ebido ya bụ eche ma dịka isi ofu onye adị anụ nwanyị ọ bịa bụrụkwe nke ọbara eze dị gị n'arụ abụghị ihe a ga-ezobe otu o siri gwa mmadụ mara gị ka eji echi ma ọ na-echi ọ dị ọkụ n'obi otu na ihe gbasara nwaanyị anyị kwesịrị ime ihe fọm na anyị na-abịa ewetago bifo anyị echikwanụ and then so ya ana m ele ihe dịka 1 week time. Yes. Okay. Of izuụka. Yes. Ọ dị mma. Ihe eme bụ nsi n'ebe a pụọ kịta. M ga-achọ mmadụ bụọ ma ọ bụ ịtọ gbara ọkpụrụkpụ na mụnwa na onwe m anyị ga-eje ya bụ ije. Anyị jee n'ụgwa ndị be ha na o nwere nwere na-edekwe n'azụ ụlọ. Wara chekwe ka njụ ọgụ. Amakwa m na mmiri ababeghị n'opi ụgbọgụrụ. Adanemo emelum gini emelum alu nenua wefugi nanya ibunyezi amunu we hapo mmiri. Hey, ike agwụna ya. Emekwana alụ. Ama m n'ọbara ya dị ọkụ kịta ị chọrọ ka o meta atameji wee nwayọ. Nwa eze ka ịbụ. N'owe igozikwa n'ime ife m ga-eme. Ihe mere na-ebu. Iwe nwayọ. Hey, agụ nna ya. Mụ na ndị ichie anyị ga-anaba. Anyị ruo obe m. Mmanya bụ ọ jiri ụlọ okwu ebe otu ka anyị mara ihe anyị ga-eme ka unu ga-anọ mechaa na abịa. Mụ na ndị ichie ga-eje ka anyị nwere ihe mee. Hello, daalụ sọ. Daalụ gị na ndị ichie ekene ka m a sị na kwudo na kwudola eze wee chie ifuru na kwudogolo anyị tata daalụ n'ori igbo gabazie ka anyị na-ataba ọgọ m odowu n'ọnụ mmanwụ Kezi boy. Oje ga azụ. Anyị ga-agawa m ka agawa. Mba, kia na pasi. Kwa ibu dị ebe a. Mama.
People barely forget though. If I never knew, Awagi ebe. Ntọọgị. Nnọnyechi ntọọgị. Ana oyi ọbụla ọ bụrụ ihe nne sister Nkechi gwara ya na-ekwe. Akpụpụta gwara abụ ọtụtụ ihe iche ya eche. Kịta imeghe ba kịta kwụrụ gị na kịta imeghe ba bịa na-ebesa akwa. Nonye. Ị na-ebe akwa nwa anụnwa isi ọ dịkwa ya mma. Ọkwa princess ka ọ nụọ gị isi na ịma nnu ya. Yọọ gị iwe jụ onwe ife anyị na-ayọrọ gị n'ezinụlọ a ka ị nụọ princess na ịma nnu ya. Wee were ya gwọtọọ ya aja wee tufuo onye ọ dị mma wee jeta ụtụ ya fụcha anya aja olu kịta ịbịa ebe a nwe bele akwa wee je ka ikutucha ndị dị aja na-emenye mmadụ ife ifele. Mama ị na-ekwu ihe anụ ị na-ekwu maka na ị mara ihe Nkechi nyere m. Gịnị ka Nkechi nyere bụ ihe si manụ na prince. Oke Nkechi jezi na-azụ je n'ime prince maka ihe ka Nkechi ji wee zipụ m ozi si m jee gotelie ihe mma gwa m ọ dị mma Mama, Nonye, Nkechi asị gị sigoro ebe a pụọ, si ebe a pụọ. Ngwa nọdụ. Ngwa Nkechi nọlụ. Ekwa m biko. Ajụjụ na ọnụ ọtọ. Ko shishi nga fọ sọ na ka ọ dị. Ekwe ba ọzọ ka wee shu a wee kufu oge isi. Okpo. Adanemo emelum gịnị. Emelum alụ n'ụwa wefu gị n'anya. Ibunyezie m nnu wee hapụ m mmiri. Ife na Odile, prepare the other back seat. So all those things for there. Put the hands up. Hey, pray. Hey, me to you. You know you forever hide. How? If I'm one no near butter, no be na boy. I big jira boss. You make you head. Obi na agba we maka gene. Akwọsị na nwanne nwa ya alụbeghị na ya manụ. Onwe ike unu mean, onwe ike bụrụ guy ka ọ chọrọ ime ọmọ ya na. No mistake. Onwe ike nwere ike isi megharị ya. Alaikwana m nọ nya. Megharị ya. Nwere ike ya lụọ ya. I'm going to look at you. My friend, go and bring something for me. You guys see Maria? I just see your wife, but I'm not going to ask you, Maria. Ogechi. Ogechi, ọkwa gị sị m hapụ Nkechi nwanne m. Ọkwa gị nwa. Nonye, agwago m gị hapụ na ya nọ. Ọkwa ya na prince ha alụọ na alụ ọwụ na ha alụgo. Ka ị chọrọ ka abịa gbakọ ọrụ n'obodo a. Ka ibe unu bịa disgrace bụ onwe unu na village ahụ ihe ịchọ. After all, o nwere ike kịta na onye ga-anụ gị ga-aka nke ahụ ọ nọrọ mma. Die ya bụ na ịdị gị die ya. Ogechi, isi m na di nke m ga-abịa. Di nke m oge si n'elu wee bịa. Oge si n'elu wee bịa ebe m dị ime. Mmere, na ị mere gịnị? Ịdị ime. Onye nke abịakwa ebe ime. Oge, gịnị kwa nke a na onye fụkwa na-agbazi ọsọ? Gịnị mezi? Nwa na ọ ga-afụ ụgbọ ọsọ. Ọ bụ aka ọsọ ihe nwa na-aya ugbu a. Omego na-eme. Omego na onye a ga-emezi ọfụzi amụ na ọ na-agbazi sọsọ. Nkechi, ihe emegokwa ahụ. Ịma ihe ọ na-agwa m nkịta bifo ịbịa. Gịnị kwa? Na ọ dị ime. Isi na ọ dị gịnị? Na ọ dị ime. Hey! Nwa nke egbukwa na mmadụ. Ọ ya jekwara aja na garị o. Na ọ dị ime.
Oge. Ọgwakwa gị onye tụwara ihe. Ọ na-agwa m onye tụwara ọha okwu a ka ka na-ekwupụ kịta. A ka na-ekwu ekwu before ya bata. Ibi na okwuchabodo okwu nwe ekwucha before ya bata. Okwuchabodo ekwucha sef ya bata. Hey! Ha wish na ijupụtara ya na onye tụwara ya dị ime. Oge chibiko ima ofufe nchọ ya ọta ya. Ị ga-akaba alụ ka ịjụte onye tụwara ime ahụ. Anụ sọsọ gụ a ga-eme onye biko. Biko. Nnonya, ị na-agwa m na prince nke mma tụbara gị ime? Ogechi, kedu ụzọ ajụ na-ajụ m ihe a? Ogechi, since iji wee marụ n'obodo anyị fụnugo m na nwoke ọzọ na-abụrụ prince. Nwanne m nwaanyị bụ ihe si m ji eyi ya kịta o buru gị hosel. Ihe m ga-emezi kịta. Mana kedu maka anyị nwee iburu afọ ime aga wepụ ya? Ka isi wee advice ya m ka m wepụ afọ ime m. Negodo onye m na-enyere aka makwana na m na-enyere gị aka sa. Mma mmenwu nke a ga-emenwu ya. Ngwa ọkwa ị ga-emenwu ya. Okwe chọrọ disgrace ndị bụ unu n'obodo a. Ị chọrọ ka itebuo family unu na village ka a na-anọgharị afọ na onye tụtara ime nke a wepụ tụta ime. Ngwa ngwa chere kịta ị ga-emechi ọnụ ka nkwu okwu ọsọkwa gị ọgwụkwa na-akwa ka gị ma hapụkwa gị bebe na ngwa chere ka ị maka anyị nwe iburu afọ ime bujere Tony mekwara ọ na-etikwe mkpu na enu onye a na-enyere aka. Ogechi, Tony nke buzili afọ ime bugoro Tony kwa. Hey, Ogechi, since iji wee marụ mụ na Tony akwụgo na mịa bụrụzie ikola afọ ime konye n'isi. Nọnye ọ bụrụ ma nke ahụ mụnwa bụ Ogechi ga-alụ ya tinye jala hapụrụ m ihe niile. I know how to do it, so forget it. Chelu mụ na Tony akwụgo na mịa bụrụzie nke ibụrụzie afọ ime konye. Don't worry, you will see how it will happen. Ogechi, you go walk. Oh yeah, walk. Wow. As for me, oh yeah, walk. Ogechi, dịkwa sure. Mụnwa ka ị na-asị na m adịkwa sure. Nọnye, okay, gwa m ugboro ole ka m nyegoro gị advice ịda ọ ngwa gị ihe ya eme mechaa ya walk. Ị na-asị na m adị sure. Ịtụrụ ọsọ ọzọ ma ị ga-enọkwa ya. Ya walk biko. Ngwa nọ bunye ka ị hapụzie ị na-ebe ka anyị bido ozugbo emewe. Nene onye na-enyere aka. Bini ozugbo. Hey! Ya nwekọrọ onye gwara ya ọsọ gị gakọsasịba ikwukwana ka onye ọbụla ọkwa na onye ọbụla igwekwa onye ọbụla ị na-edisgrace onwe gị. Ihe nwanne na-eme nwanne. Ogechi nwanne m ọ ga na-atụ egwu imetụ aka mana ọ bụrụ na ime ka mmanya na-egbu onwe ike buru gị wee gbago elu ka anyị gabagodo agaba biko ọ na-eche ka anyị gaba Now, Johnny, if you see the happiness that is in me, if you don't believe me now, hey, you can't believe it. Obi anguli ebugom, obi bimsangole. If you don't believe me, make it a man kwete kwa o. Even here. You marry female no. You ma that's getting na agwa gị maka ya. That nonye. Nke a kpụrụ m isi rukpo ma azụtara m afụfụ a. Nonye. Aha. Gị na-emezi ya. Me fe mezenu. Imana emesizelu no nyahoze bayese na garam kpabie akoga de mma ekwe ni agagusi ni ya obori nkosi mana you're a guy now oba na we go ni fe one time o gi si ekwu no imo ta gi si ekwu ni wona gi wona Johnny nka emesiko wo ko efe well
abịaziri m si n'aka onye nwanyị na-akpọ Ogechi Ogechi were banyesịrị m nọnyezi Peter wee buru na onye ahụ eburu ebusiri m n'akwa si nwanne kọla ife na wee sue wee baa ozugbo one time ọ dịrị izi so nwatakịrị nnọọ ijos nnọọ fụ nnọọ maka na o mee gị maka na ị na-agwa ya si ise ọjụ nnọọ iburu ya akati nnọọ iburu egwu ozugbo chee ọ bụrụkwa na m fụrụ jos wee mee etu a ife afọ nwa atalụ m ekwesịghị m igbo oge wee banye oke cherekwa kịta anyị mesigo n'oke omego gị ime ya nwa ala kwa ya bụ na agabagoro onwe ya na ọzọ ya nke bụrụ nke nwa nwa nụ ife onye bụ nwa achọrọ m ịnụ ya anụ mana erugo m na Jerusalem na-abịazi emezie marriage ezi ka ọ bịazi bụrụ oliakụ ka m na-elizi ife ọ bụrụ onye be m ka ga-akpụ ya my wife eche na ya nụ complete ka ife ilozi emere ka ife na mba agbara ife ihe mere ya ka anyị je ka na ọsọ nwuwe wetinye ife n'isi ghọtago banye n'ụgbọ I will sponsor you nche a mere ịmana nne ọ sịkwa na prince tụwara ya iwu efukwanụ isi na prince nke mụ prince hey oge kedu ife m ga-eme oge ị gwara ya okwu abortion nke m kwugidere ọsị m chaa na m anwụkwana ya ọfọ ya tabiri m ọnụ so ọ sị na ọma mme abortion okwe dị ka m kwute ekwute m afọ nke ikwuchapụ ọsị m nwa nke egbuo m ogbuo nke dị fe m ga-eme anyway rapụ ihe niile emesigo m ihe niile ole m nwere ike emesigo m ihe niile ebe a gwara ya na nke a ọjụ agwa ya na nke a ọjụ nweta n'isi ya na Tony tikọzie n'ọnụ oge ịbịakwana nke bụ na iwetego isi ya na Tony wee pịaka ya ọnụ ịma na Tony onwe mgbe nwanne m nwaanyị fụrụ Tony n'anya Nkechi so you trust me, you know what I can do. Ịmara ihe m ga-eme ịma na nọnye dị ime 1 month and afọ ya apụtabe wee si were kwa opportunity kita afọ gị na-apụtabe gakwu Tony kita ị need ya dị isi mba gaba kita ka gị na Tony mekọ gị na emekọ ha na ife niile enweghị isi ị na-ekwu na ise etere na onye n'okpuru ozugbo n'ụlọ sị na ha ihe niile emego ị na-ekwu na family kata Oyibo nye m 5 biko trust ọnụ ihe a m na-agwa gị sinsi nke ịrụcha sị rapụ ka njiri aka m na-apịa mana cherekwa ga Nkechi chere ịmana ị nwere aka gọm prince de ebute ego ị na-eri sọsọ gị chefuzie nnọọ ihe a niile m na-arụrụ gị ịmana ebe ahụ bụ igwe andị ka m si were ọkụkọ ihe niile ị na-anụ prince ichefuo na ọmụnwa ji mma ma ojiji nchọ ibewa mbewa ego niile prince na-ebute ọ na-ebunye sọ gị na-eri chefuo m ọkụ ya oge rapụ n'okwu n'oge ịbụ onye nke m ịbụ onye m nwaanyị ịma anụ afụcha m afọ gị nwa kedụzi ka m ga-esi wee na-eli mma ncheta gị ọ dị possible mba oge ka m gwazia gị ofufe ifuna from today on ife ọbụla atọ ọla ị chọrọ I mean ihe niile ọbụla ị chọrọ biko ana ese prince dash is no good Why na asị m na Tony nọ nwaanyị sị gị mama ejikọ na nwaanyị achọ nwaanyị ọ na-efuru ife akpọtara gị ugo ọ chara acha sị gị na ihe dị mma na ya gbara ka ihe na-akọdoro m lekwe nwaanyị kpọtara gị ọ chara acha ọkwa ọ chara acha nekwe ugo ọlụzikwa obi atọgbuo m nekwe unyi imegoro ihe niile m chọrọ ka i mere m achịnigo maka imegoro m ihe niile m chọrọ ime ihe mere chere gee ntị achọkwa m ka eje ka abịa achọrọ m ihe kpamkpam nyanya m asịgodo nwetara ọgọdọ m ree ma ọ bụrụ ọgọdọ ndị dị n'igbe na m chepụta ya ree ma okwu gaba aga ihe m fụrụ dị m mma ebe okwu m na-aga bụ
agbacha nkwụ ọsọ ya bụrụ nkwụ ụmụnna nke ụmụada ozugbo ike iri nwe ọla n'aka ọkwa ọgwụsigo ọ bụrụ ihe e kwuru ka a na-eme ịchọfụ okwu ka ọ na-asọkwara m nso amaghị m na họl wee gosi gị na ahụ m ọka nke ahụ bụ obere ogo ọgbachịrịcha ịgwa gị eziokwu afụfụ niile unu m atam wee nweta ihe ọ ga-eme m mma na atụchacha m ga-eme ife niile n'ọkụ anyị tighara azụ kịta na ife ya emezinụ ka ọ bụrụkwa ihe e kwuru n'uju ahịa ka e na-ekwu n'ụwa ahịa nta uche gị dịkwa ya Gịnị na-emekwa? Gịnị mee Nkechi ga-edi na-eme n'ụdị ihe a? Kedu ihe nchọ ije ebe a mee? Kedu ka Nkechi ya esi wee jekwuru mma anyị si mma anyị na mmụnwa bụ nnọọ ya tụtara ime mkpuke? Kedu dị okwu bụ ihe a? Ebe Nkechi mana ọ prịnsị tụbara m ime